chachachacha ụmụ Igbo kwenu, ụmụ Igbo rienu, ụmụ Igbo nwuzuenu. Ndị be anyị kekunu ume, keke ụbọchị taa dịkwa mma. Keke si anya anwụ n'ụbọchị taa. Ịma na etete m ụra na ọhụkwa na tetekwe nọ nnekwu onwe masị m asị m ka m gụrụkwanụ anyị niile ọfọ ndụ na ọ ga-adịrị mmadụ niile mma, ọ dịrị nwoke, ọ dịrị nwaanyị, ọ dịrịkwa ụmụntakịrị. Ihe ọbụla anyị na-eme biko ka anyị mesikwe ya ike, maka na ịma na ndị be anyị asị na onye na-enwe ego ọ na-erikwa ofe Owere n'ebe izi. Mana ihe m dịkwa gwa gị ọgwụkwa ofe Owere ahụ anyị na-ekwukwe na onye nwe ego ọ ga na-ete ofe Owere na-erikwa ya. Mba, ihe m na-agwa gị bụ ka ịkaba arụ ka ihe ọbụla ị na-eme biko mesikwa ya ike. Ọbụna onwe ebe ị na-alụkwa, ọbụna ị na-arụ ọrụ ugbo rụchakwa ya ọfụma, maka na ịrụba ọrụ ugbo anwa enwekwa ike ikwu ji, ikwu ede, ikwu ọka, ikwukwa akpụ. So maka na imechi ihe ndị a ịchọkwa iri eni, maka ịma na ndị mmadụ asị na ihe anyị na ụmụ ọtụtụ okwu ndị a na-ekwu na ịrụ ọrụ na ikwu ya ọfụma. Onye tie ezigbo ji n'ala ga-enwetakwa ezigbo ji, mana itekwa obere nke obere ahụ itekwa ka ị ga-ewepụta, maka na ewu ama amụkwa nkịta ga-amụ nkịta, ewu amụkwa ewu. Ihe m chọọ ikwu na biko ọ bụrụ na onwe ihe na-eme mesie ya ike. Ebe a na ugbu a bụ Isi Mbido TV, ana omume anyị na ugbu a bụ ihe emume ehihie. Ihe emume ehihie bụ ihe anyị na-eme maka gịnwa, ihe ga-enyere anyị aka na ka anyị si ebi ndụ, ka anyị si anọ, ka anyị si eme ihe, ka anyị si emerikwa, ka anyị si etikwe. Isi Mbido TV bụ TV na-enye ndị mmadụ obi aṅụrị. Ị na-enwe ya obi na-eme gị rịpọrọ, maka ihe ị ga-enweta ọ ga-adịrị gị uru, ọ ga-abara gị ezigbo uru. Dịka na ihe m ji si ka ị na-egekwa ntị na Isi Mbido TV, maka na Isi Mbido TV anyị ga-agwa gị ihe gbasara akwụkwọ. Ọ bụ akwụkwọ ka ị chọrọ gbatiekwe ha na Isi Mbido TV. Ọ bụkwa ihe gbasara ọrụ, ihe ọbụla tinye na Isi Mbido TV. Ọ bụkwa ihe gbasara ọchịchị ndọrọndọrọ anyị nwe na Naịjirịa, Isi Mbido TV. Ihe gbasara kwa ka anyị si ebi ndụ ụbọchị oge niile, Isi Mbido TV. And ọ bụkwa na inwe onwe ihe ibido ọfụ ọrụ aka ị na-eme, ọ bụrụ na ọrụ ịnọ ịchọkwa ịbịa ka anyị mere gị, ka anyị gwa ndị mmadụ na ihe a dịkwa ebe a, onye a na-emekwa nka, onye a na-eme nke ọzọ, ịbịakwa na Isi Mbido TV. Dịka nka m si koko, aha m bụ Esther Ifeoma. Dịka ka afa m si bụ Ifeoma gara nwoke, gara nwaanyị, gara onye agbata obi, garakwa ụmụntakịrị. Ihe anyị chọọ ikwu ugbu a wụ gbasara akwụkwọ ndị gọọmenti nwe, makwa nke mmadụ nwe, uru ọ bakwa, ihe dị iche iche ka anyị ga-eleta anya ugbu a. Mana tupu anyị ebidokwa, achọkwa m ikwu gbasara ụmụ akwụkwọ ndị mahadum ka nọkwa ụlọ, maka na ihe ndị gọọmenti ekwuo ka ndị na-akụzi n'ụlọ akwụkwọ mahadum. Ịma na nke a na-azọ nke a na-azọ, onye ọbụla na-azọkwa nke ya. Mana ihe m na-agwa gị bụ na mụ ibu nwa agbọghọ ma ibukwa nwa okoro, ọ bụ na ihe na-eme gbasara Naịjirịa, ihe a na-ewutekwa gị na ịka n'ụlọ, biko iwe wekwala go elikwa uju, echekwa na echiche onwe ihe eme ya. Ihe bụ ihe a na-akpọ ohere ị ga-eji nwee ike mee ife ga-abara gị uru. Dịka ọ bụ na gị na ugbu a nwa agbọghọ, ọ bụ ihe m gụrụ akwụkwọ, onye ga-anwasị na ike o ji anọ ụlọ ọgwụkwụ ya, ọ maazị ihe ọ ga-eme ka ọ ga-alụzie di. Ụmụ agbọghọ sị ka a ga-alụ di, ụmụ nwoke asịkwa ka a ga-alụ nwaanyị. Mana ọ bụ ihe ịsọpozi imeni, ihe kwesịrị imeni ka ị nọ ụlọ wụ ọ bụ na ị ga-amụkwa ọrụ ugbo, ịrụ ọrụ ugbo, maka na ịma na ịchọ ịlaghachi mahadum, ị ga-erikwa nri, ị ga-eti ofe, ịma na ịkụ dị ka akpụ ka ji kụ ihe ndị a. Ọ ga-ebidozie iwerekwa ịga ebe ị nọ, Chukwu daluo, ejekwa m nke iwere ya itekwa n'akpa, ịma ngozie ya na ego ịsọpozi ị kwesịrị iji go ihe ndị anwa, ijide ya ọfụma, ọ ga-abarakwa gị ezigbo uru. Ịchọ ọgụ akwụkwọ, chigo ihe ọbụla ị ga-eme. Ọ bụkwa na ịbụ nwa agbọghọbịa,
ọ bụ na ịchọkwa ịmụ dịka ihe m tefu na ihe atem n'iru mmadụ mụ ya ka m si dizie mma ihe ka m si kụrụzie ka mmadụ biko ị gakwa inwe ike tekwa oge ọ na-egbu oge ị ga-amụta ihe ndị a biko ndị agbata obi ndị Igbo ndị njem ọnụ biko anyị ka na-abịakwa mana tupu anyị ebido ihe achegwu ka anyị gaa gbara ụnụ obere nkwa biko nlerekwa anyị agakwala ọnụ anyị na-abịa daalụnụ ndị Igbo ejikọ m aka na egwu kwa gbara ụnụ taa n'ụlọ laikikwa ya aka mbụkwa Ifeoma Esther mana ihe jikwe mara mbụ ada dị ọra mma ada bekee ada obodo oyibo ada na-agakwa ada na-eju m anya na adịkwa m mma adịkwa m oke adịkwa m mma ịma na ndị oyibo na-akpọ wife material adịkwa m chọ na abụkwa m husband material bụ wife material ka ha sikwa ekwukwe ndị ewonu dịka ka isi koku ugbu a ihe anyị jikwa bịa okwu ekpu n'ọnụ bịa bụ ihe gbasara ụlọ akwụkwọ nke ndị gọọmenti ụlọ akwụkwọ nke ihe gọọmenti ya nke ndị na-achị anyị nwe na nke ndị mmadụ mepekwa ha na-akpọ public and private school dịka na m chọkwa ịjụkwa ngo gị na-ege ntị na-alụ olu anyị eji m aka na ikesi gị nwa gakwa ihe a na-akpọ nke mmadụ nwe ma nke gọọmenti nwe o jikwa maka ọ bụ na nke ọbụla ịga gịkwa na-ege ntị ọ bụkwa na ịkpaji okwe chọkụ maka na o nweka ihe si dị onwe ihe dị ya maka na o nwekwa ka ọ bụ mmadụ niile ga-agakwa ihe a na-akpọ ụlọ akwụkwọ mahadum ihe a nke ọ bụla ị na-emekwa mesie ya ike sọ ihe a bụ ihe dị mkpa ihe ọ bụla ị na-eme mesie ya ike ọ bụ na ịchọ ịga akwụkwọ gee ya ọfụma ọ bụkwa na ịchọ ịga akwụkwọ ịchọ ịrụ ọrụ ịchọ ime ọrụ aka mekwa ya ọfụma nke ọ bụla ị na-eme ọ ebe ahụ ka Chineke ga-esi gozie gị sofa na izuru ori na-ezu ori ị na-eme ihe aka gị dị mma onwe ihe mme ya mana gị nwa na-egekwa ntị ka m si kwuo ọzọ dịka na ọ bụ na gị nwa ị ga ihe a na-akpọ public school mana ịma na tupu mmadụ aga ihe anwa onwe ihe o bu n'obi o mere ya ka o si ka ya gaa ihe a na-akpọ nke skuulu akwụkwọ nke mmadụ nwe ma nke ndị gọọmenti ọ bụkwa na nke gị bụ ịlaikikwa ihe nke gọọmenti masị gị ọ masị gị n'obi ọ masị gị ọ dị gị mma ihe m chọọ ịgwa gị bụ nke ọ bụla ị ga nwanne abụ dị mkpa nwanne abụ dị mma onwe ihe mee maka na ịma na ha si na akpịsị aka adịghị ofu ha niile dịcha iche iche abụọ ihe ofu ihe mkpịsị aka anyị dị iche iche nke a onwe nke tonasị bịa onwekwa nke bịa tonasị onwekwa nke kwurukwa akwụrụ mana ihe dịka ihe m na-agwa gị bụ ọ bụ na ị ga ịma na a sị na ụlọ akwụkwọ nke ndị gọọmenti nwe maka na ndị mmadụ onwekwa onye ga na-asị ihe njikwa gakwa nke mmadụ nwe maka na ịma na ọ bụ na ka si kwuo ndị na-aga nke mmadụ nwe onye onwekwukwe ịma na nke mmadụ nwe ya mmadụ ulu ya onye agazie ya dịka ebe ihe a na-eme gbasara akwụkwọ eme ya rejista ọnọrọkwa akpọ ya private school mana ọtụtụ ndị mmadụ maka na mmadụ nwe ụlọ akwụkwọ anwa ịma na anidi ịkwụkwa onye nkụzi ụgwọ a ga-akwụ ya ụgwọ maka na onye na-arụ ọrụ ga-ewekwe erere na ọnwa gwụ onye anwa ego nke mmadụ nwe ọ na-agbagote obere mana mgbagote ahụ ọ gbagotekwa ọ bụkwa na onwe ihe eme ya maka na ịma na onye na-arụ ọrụ ọ ga-eri mana dịka nke mmadụ nke ndị gọọmenti nwe ịma na nke anwa ndị gọọmenti nwe ndị gọọmenti bụ ndị ihe ọbụla gbasara ụlọ akwụkwọ anwa ihe ọbụla gbasara ịkwụ ndị nkụzi ụgwọ ọwụ ndị gọọmenti na-akwụ ụgwọ mana ịma asịzi ka nwa na-abụ bụ ofu ife maka onye gọọmenti na-akwụ ụgwọ ma onye skuulu ụlọ na-akwụ ụgwọ ọma mbụ ofu ife mana onwe ihe mekwa ya ọ bụgodu na ndị nke mmadụ nwere gbagote obere ọnụ na ego akwụkwọ ụtụ akwụkwọ onwe ihe m ya ọ bụ ihe o megidere mana ọ bụ ozi na maka na ihe a na-akwụ
dị o bute obere ibu ọ bụzie na nke anwa bụ nke dị mma. Mba, ha na-abụ ofu ife, mana onwe ndị na-achọ ka a gaa nke anwa maka ụfụ ndị ha chọpụtakwa na ha suppose ha ịga. Ọzọkwa bụ dịka na ịma na ka na-akpọ nke mmadụ nwe, ndị mmadụ nwe ọ bụ ndị agbata obi gị niile, ọ bụ mmadụ niile ga-enwe ike ga-ebe anwa maka na ihe dị nke anwa ndị nne na nna ha lochekwasị na ma nwike dịka onye mụ ụmụ 4 ọ ụmụ 5 okporozo ụmụ ya niile ọ gaa na ihe a na-akpọ nke mmadụ nwere. Ihe ọ ga-akwụ ga-adị ebu obere, ọ ga-ebu ibu maka na ịma na a ga na-akwụ ndị nkụzi ụgwọ and ekesikwa onye anwa chọọ ka oke ụmụ ya abụọ ga nka ọ ga-abụkwa ụmụaka ga-enwe ike ịhụ ya maka ihe imere ụmụaka ha ma nkwukwa ihe ọna, mana a ga na-echekwa ka ihe mee nna m ji si m oge nke nne m ji si m gaa nke mana nke ọbụla iche ịga ihe m chọọ ịgwa gị, ihe m na-agwa gị ma ụtọ bụ ibu ma ụtọ dịkwa obere ọwụ ofu ife, onwe ihe eme ya anyị na-edi mma dịcha mma. Ọzọkwa bụ dịka ọ bụ na ịga dịka ihe a na-akpọ ụlọ akwụkwọ nke mmadụ nwe, ọ bụ na ndị ga ụlọ akwụkwọ mmadụ nwe ka m si kwuo ma nke ndị gọọmenti nwe, ọ bụkwa n'ike ọ bụ na ha si na nke ndị gị nwa gasị na nke ndị gọọmenti nwe na ha na-akwụ ụgwọ a na-akwụ dị obere ma ụgwọ nke ndị mmadụ nwe. Ihe m na-agwa gị bụ ọ bụ mmadụ ndị nke gọọmenti nwe gọọmenti na-akwụ ndị nkụzi ụgwọ, nke mmadụ na-akwụ ụgwọ maka na obere ego ga-agbagote. Mana ọ nwekwa ndị gasị ihe m ji like kwe nke mmadụ nwe nga bụla maka na ndị agbata obi m na-ahụwa na ụlọ akwụkwọ, mana nga nke mmadụ nwe eziokwu ọ bụ na ịga nke mmadụ nwe ị ga-afụ ndị agbata obi gị, mana ịga nke maka ihe meni bụ na mkpịsị aka adịghị ofu ife. So ịma kwe na ị ga-ahụ ndị mmadụ, ọ bụ na ịchọkwa igwu egwu ime egwuregwu n'ihe eme ya, ọ bụ na ịma nwe ike gaa nke ndị agbata obi gị ga unu ruo okwu ụlọ unu egwu onwe ihe me ya, ha na-abụọ dịcha mma. Mana ndị ọha na eze biko tupu anyị ebidokwa ọzọ anyị ga-agakwa obere nkwa, anyị gbachezie anyị pụtakwa ebido ọzọ. Biko nọrọ anyị ka agwụkwuru unu na-abịa daalụnụ. Ọha na eze nnọọ unu kakwa nọkwa, asị m na Chineke na-agọzikwa n'okunu si nọrọ ya anyị. Ihe anyị na-ekwu ma ugbu a bụ ihe gbasara ụlọ akwụkwọ ndị nke mmadụ nwe ma nke gọọmenti nwe. Ọzọ dịka ịbịa o nwekwa onye ga-asị ihe njikwa adịkwa m nwa ka m gakwa nke mmadụ nwe. Anyị na-ịma na onwe ihe dị dịka a na-akpọkwa onwe ihe dịka ego ọnwa, ịma ihikwa ndị ibe gị ndị ọgbọ gị unu na-ayọrị na-emekwa ọma ndị dịka unu gada ụlọ akwụkwọ maka na iru nke mmadụ nwe nke ndị gọọmenti nwe ịhụ ndị agbata obi gị obi a na-adị unu mma. Ọ ga-abụkwa ihe ha mere ijikwa hụkwa nke ndị gọọmenti nwe anya maka na ịhụ ndị agbata obi gị unu mụchakwa ụlọ akwụkwọ gbasa unu niile ewerukwa ọ na-egwu n'ụzọ ọ na-egwukwa. Ọ bụ dịka nne ma nna gị nyekwa ego ị ga-eji gba ụtụ ịla ịma werekwa ya gbakwụtụ inwere ike were ya ego. Ọ bụkwa ihe a na-akpọ biskit iwerekwa ya ụmụ ya na ndị ibe gị na-etekwa maka na ọ onye ga-asịkwa na ihe o jikwere ekekwe nke mmadụ nwe maka na dịka na ịma na nke mmadụ nwe onwe ka a si mesi ha dịka nke ndị ajebo. Ihe gbasa ihe nchukwu maka nke ndị ajebo ịma na ha na-enwekwe ha na-akpọ ụgbọala na-akwakwafa ana. A na-enwe ụgbọala nwa ga-ebute gị na skuul, ụgbọala nwakwa ka ebulakwa gị ụlọ. Ọ nwekwake ọbụna ihe ndị anwa ka ijikwe rekikwa nke ịga maka ịchọghị inye onwe gị nsogbu iwere ụkwụ ịgawa ụlọ. Mana ihe ọzọkwa ihe nchọkwa ịgụkwago ma iji ụgbọala na-aga ma iji ụkwụ nke ọbụla ijikwe ha niile dịcha mma maka ha niile bakwa uru. Ịma na ndị oyibo sikwa na mmadụ na-aga
aga n'ụzọ o nwekwa ike ịmụtakwa ihe ịhụkwa ihe ị ga-enwe ike ịmụta ebe ị na-aga ndị oyi gị nọ na-aga dịka ngwe ndị gasị na ihe iji kwele akikwe nke mmadụ nwe maka ha na-aga ihe a na-aga ihe ha kụzife na ụlọ akwụkwọ a na-ekwukwe ya na-ekwuga ọ bụ na ha nye ha ihe a ga-ọrụ ụlọ ha ga-enwe ike rụ ha mechaa ya obi a na-adịkwa ma mana ihe ọzọkwa nchọ ikwu bụ ndị mmadụ gasị na ndị gọọmenti ndị gọọmenti nwe ọ dị mma maka na ndị gọọmenti ịma na ebe a na-asị amụ akwụkwọ ọ ga-ebu ibu ka ihe na-ege ọ ga-eju eju ihu ndị begunado na na-ede mana nke ndị mmadụ nwe ịma na etu o si dị ọ bụ mmadụ niile ga-enwe ike jenwu nke anwa ebe obere ebe ịma na onwe ihe ụnụ mụchakwa ụnụ alawa onwe ihe dịka egwu ma ihe ọbụla ga-na-amasị gị obi mana ha niile dịchakwa mma ọzọkwa bụ na dịka ịma na nke mmadụ nwe o nwekwa ndị na-asịkwa ihe ajila ikikwe nke mmadụ nwe maka na ndị nkụzi ga-enwe ike ịma na ụmụaka dị obere na ebe a na-amụ akwụkwọ ị ga-enwe ike mara na afa nke a bụ nke afọ onye a bụ nke aha onye a bụ nke aha onye a bụ nke ị nwee ike ọ bụrụ na onye anwa ede ihe gwa ya ka o dee n'ụlọ ihe ọ sọpozuru ide ihe o kwesịrị ide n'ụlọ ọ bụrụ na onwe ike denwu ya nke anwa ga-emekwa isi onye ọbụla dọsa akwụkwọ weta nke gị weta nke gị ihe anwa ga-enwe ike ọ bụ na nwatakịrị enwe ike dee ihe ọ sọpozi ide ha nye ya ọ ga-ruo na ụlọ nwee ike denwu ya onye nkụzi ahụ ga-enwe ike si ọ ga-enwe ike mara gị ọ bụ na ọ dụkwa gị ọdụ ọsị gị biko ụbọchị ọzọ makwa gbaa mbọ ka ide ihe anya gị ka ị ruo na ụlọ onwe onye ga-asịkwa na ihe eme o ji masị ya n'obi ka o si gaa na ihe a na-akpọ private school onwe ihe o chefuru maka ya maka ihe dị dịka ịma na ihe a na-akpọ nke mmadụ nwe ebe a na-amụ ọmụmụ ọ bụ obere ohere ọ bụrụ ibu so ndị mmadụ ụmụ akwụkwọ niile nọchi ebe anwa ma nwaanyị ma nwoke a ga-enwe ike gụfe ọnụ si oke onye aka ịdị inyekwa ụta ihe kwesịrị ide n'ụlọ na ha na-alụọ ụlọ ọ bụ na onye nke ọzọ nwere ike ide ya ị ga-enwe ike chọpụta isiwa onye ọbụla weta akwụkwọ ị ga-enwe ike chọpụta nwata akwụkwọ anwa enwe ike dee ihe agwa ya ka ọ lụọ n'ụlọ inwe ike gwa nne ya ma nna ya ọ inwekwa ike gị nwenwe ike tiere anya maka ụbọchị ọzọ ode ya onwekwa ike ịma na nke a na-akpọ private public nke mmadụ nwe onwekwa ike ụdịrị ohere ama ndị maka na ndị ụmụ akwụkwọ nọ na ha na-amụ akwụkwọ ha ka nkụ mana ihe dị mkpa bụ na inyekwa ha ga-alụ n'ụlọ ịma na ka ọ bụ na ndị agbata obi ha niile nọcha na ụlọ akwụkwọ onye a ga-enwe ike dekwa ya ma nwee nke dị njọ ma nke nke mmadụ nwee dee ihe agwa ya dee ma nke onye nkụzi si ya dee ya ma nke ọzọ ha niile dịcha mma mana ihe ọzọkwa m chọrọ ikwu n'iwu ịma na ụmụ onye ga-asịkwa ihe mee o ji gaa ụlọ akwụkwọ nke mmadụ nke ndị gọọmenti nke ndị ọchịchị nwe maka ha na-enwe ndị nkụzi ha na-enwe bụ ndị nkụzi ga-akwụ ụlọ akwụkwọ ịma ha nwe ihe a na-akpọ masters BSc ma ihe ndị ọzọ ịma aha niile ha na-akpọcha ndị ji akwụkwọ ụmụkwọ ndị ọ bụ na ndị anwa mekwa ihe a na-akpọ ihe a ga-agụcha akwụkwọ gụkwọ ọzọ ahụ nke a na-akpọ masters ya bụ onye a ga-asị na ihe a jikwe gaa ụlọ akwụkwọ gọọmenti maka ihe dịkwa otu a maka na onye ga akwụkwọ mahadum gachie ọfụma ekwe masters ma nke ọzọ ihe ọ na-akpọkwa ya onye a ga-enwekwa ike maka na ya nwa bụ ụmụ akwụkwọ n'obi ya nwa chọọ ka ihe ya nwa amụta ka ụlọ mmadụ ka ọ ga ụlọ akwụkwọ ọ chọkwa ka onye ọzọ mụta ya maka ihe ga-eme ka ha tie anya hazie kụzie nwata akwụkwọ a ọ dabere ya ọfụma mana ọ bụkwa na nke mmadụ nwe ọ bụkwa ofu ife mana ndị mmadụ na-asị na nke mmadụ nwe na ndị a na-eweta bụ ndị gọta mgbe ndị amaghị ihe a na-eme mana nke anwa
ekwetekwa m nke anwa maka na onye nwe ike onye ọbụla nọ na nke mmadụ nwe tupu ha enye gị ọrụ a ga-asị gị weta nke a weta nke ọzọ mee nke a achọpụta echekikwe ọbụna ị ga-enwe ike ịdị qualified ịkụzi ụmụntakịrị a ihe a suppose inweta. Ma ihe m na-akwu bụ na ha niile dịcha mma. Ọzọ dịkwa ka ịbịa bụ na onye nke a ga-asị na ya enweghị ike gakwa n'ihe a jikwa ụkwa ụlọ akwụkwọ nke a na-akpọ nke mmadụ nwe anyanwụ. Ọkwa ịma na dịka ụlọ akwụkwọ mmadụ nwe onwe ha na-akpọ curriculum. Ya bụ otu ị ga-esi kụzi ụmụ akwụkwọ ma first step, second or third term ka ị ga-esi kụzi ha ihe usoro ị ga-eso according to ndị ụlọ akwụkwọ ndị ọchịchị gbasara na-eleba anya n'ihe gbasara akwụkwọ. Onwe ihe ndị ha desi ihe onye nwata nọ dịka nke a na-akpọ takara ma nke a na-akpọkwa kindergarten ma primary or anything. Onwe otutu ịma nkụzi nwata kindergarten isi aga nwata obere dịka onye dị ofu ahụ ịbụọ isi ya gụba akwụkwọ ya gụbara gị ya cheki ihe na dictionary ma nke a ụmanwe ike mmeta ya. Anyị ga-eji ịmasịkwa ịmasị nwata akwụkwọ tolo gbaju agba ị ga-enwe ike na onye a ga-ama igwu ihe ide n'onwe ya ime ha isi ya gụba abchd ha nke ndị anyị na-akpọ abcd. Ihe m chọrọ ikwu ịgwa gị bụ na maka ịgada public school ha nwa ga-enwe ike dee nye onye nkụzi ihe a ka ị ga-akụzi ụmụaka na nke olukwa nke kụzikwo mana ihe anwa ga-eme ka onye nkụzi anwa mara ya bụ onye nkụzi nke nọ na ụlọ akwụkwọ mmadụ nwe ga-amara oke ihe ọ bụkwa ihe ọ bụ n'obi ka ọ ga-akụzi ya. Ọ bụ ihe ha nyere ya ihe ndị ụlọ akwụkwọ gbasa ihe na-achị maka ụlọ akwụkwọ na-eleba anya ihe gbachara akwụkwọ ma onye anwa nwe ụlọ akwụkwọ anwa ga-bụrụ ndị na-enye eleba anya n'ihe gbasara ụlọ akwụkwọ ka ha dị. Mana nkwe onye gasịkwa na ihe o jikwa ehukwa ụlọ akwụkwọ nke gọọmenti nwebu maka na ihe ndị anwa ndị gọọmenti edego ya ama gị nwa ma ihe ịchọpụzi mere iwerezi ya nke gị wee were akwụkwọ anwa ilekwa ya ọfụma ikụzie ụmụaka. Ma nke ndị gọọmenti nye ma nke mmadụ nwe ga-anara ndị gọọmenti ofu exam ka a ga-ede ha niile bụcha ofu ife. Ndị be anyị bịakwa n'ọzọ anyị na-agbawukwa cherekwa na anyị alabekwa anyị gaa obere egwu anyị gbacha anyị apụtakwa ọzọ. Chineke gozie unu, daalụnụ. Igbo ndị ọma na-ege ntị nnọọ daalụkwanụ. Kunu si nọrere anyị ka anyị biro makwa ọgwụgwụ a. Ọ bụ na ugbu a ka ị na-anọnyere anyị ihe anyị kwukwe ihe anyị ji n'ọnụ bịa ihe gbasara ụlọ akwụkwọ mmadụ nwe ụlọ akwụkwọ nke gọọmenti nwe ọ dị gị mma n'obi ka onwe ihe ọ dị mma ka isi gaa nke mmadụ nwe ma nke ndị gọọmenti nwe. Ihe m na-agwakwa unu ihe m kọwakwa ihe a bụ na ndị onwe ndị gaa nke a na-akpọ nke ndị gọọmenti nwe ndị anwa ga-asịkwa ihe m ya ji laikikwa nke gọọmenti nwe maka na ọ na-afụ ụmụntakịrị ụmụaka ibe ya na-agbasa a na-egwukwa ya na-anwụrị ya na-ayọri. Ma ndị gakwa nke mmadụ nwe ga-asị na ihe emekwa ya ji gaa nke anwa mụ na ndị mmadụ ụmụ akwụkwọ na di ha na ihe a chọrọ imeni ha ga na-eme ya anọkwa obere asị a na-amụ akwụkwọ obere ebe ha na-amụ akwụkwọ onwe ihe anaghị ha just make question na ha ga-eme ọ bụ na ha na-akpọ ọrụ ha kwesịrị ịrụ n'ụlọ ka a na-agba homework fede ọfụma. Onye nke ọzọ ga-asịkwa na ihe m ya ji laikikwa nke mmadụ nwe ma ha na-etinyere ha ndị nkụzi na-etinyere ha anya na ihe ọbụla ha na-eme ihe achọ ide ife ihe anya kwa lụọ amepụ akwụkwọ ụtụtụ onye ọbụla so weta ihe ọlụ ụlọ ha nye ya kwuo onye anwa ruo.
ọ ga-emekwa onye asị bụ ihe a jikwere hụkwa nke mmadụ nwa anya maka na ego fa na-ebu obele ọ na-ebu ibu mana nke ndị gọọmenti na nke ndị mmadụ nwe na-ebu ibu ihe m ji dịkwa ụtọ ihe m agwụkwa m n'ọzọ na ihe m ji dị ụtọ a maka ịma na nke mmadụ nwe mmadụ na-akwụ ndị nkụzi ụgwọ nke ndị gọọmenti nwe ndị gọọmenti bụ ndị na-akwụ ụgwọ ma ịma kwezi ka ha na-abụ bụrụ ofu ife onye nkụzi na-akụzikwe na nke mmadụ ọ ga-ebuzi ọnụ ọkwa ebe anwa ka o si arụ o wee ebe anwa kwa ọ ga-esikwe ri onwe ihe dị njọ o nwekwa ndị gasị na ihe a jiri ekikwa nke mmadụ nwe ha ịma na ha na-enwe ihe na-akwa afa eje akwakwafa n'ala mana ndị ọzọ gasịkwa na ihe a ji laikikwa nke mmadụ nwe ha gbasa ụlọ akwụkwọ a na-aga na-anwụrị a na-ayọrị ọ bụrụ na nne fasef nyekwa afa ego ka ha ji totola ụlọ ewere ya egori ma ihe a pitimochugom ọbịa na-adịka ma ha na ndị agbata obi na-agakwa ọzọ dịkwa ka ibe ya wụ ndị na-aga na ụlọ akwụkwọ nke public school onwekwuke nke eji laikikwa nke ndị gọọmenti nwe maka na ihe a na-akụzi ndị gọọmenti enyefe na usoro aji akụzi ihe mana ọ bụ na nke ndị ha na-akpọ ndị mmadụ nwe ịma na mmadụ bụ onye ga-aga ebe ndị gọọmenti nọ were kwe usoro akwụkwọ ị ga-esi kụzikwe ndị nọ n'ebe anwa ofufe ka ọ na-abụ bụ onwe nke dị njọ ihe ọzọkwa dịkwa ka ibe ya bụ na ọ bụ na ndị ọzọkwa ihe ọzọ mmekwa ndị mmadụ ga-esikwa achọkwa m ka ọ bụkwa na nchọkwa ite ọzọ nna m asịkwa m ya ka o zikwe m ụlọ nke private school nke a na-akpọ nke mmadụ nwe maka na ụlọ akwụkwọ a ga na-ede adecha agụọ enwe ike ebe a nọ na-amụ akwụkwọ obere obu ibu mana ịma na ihe mme o ji ibu ibu maka na ịma na ụgwọ ego dị nri ori nne ebe anwa so ịma che na ọ ga-ebu oke ibu ka nke ndị gọọmenti maka ile anya ndị gọọmenti na-enyekwa ihe a na-eme ugbu a bụ ha na-akpọ free education onye ọbụla ga-enwe ike ganwu ya mee nke ndị gọọmenti ji dị iche ọ ga-abụ free education maka na ọ bụ na free education ihe emeni ndị nke mmadụ nwa ma nwekwa ike mmenwu free education maka ime free education ka ihe ị ga-ejikwe kwụ onye nkụzi ụgwọ mana ihe eme ndị gọọmenti ji mepụta ya otu a maka na ha na-akwụ ndị nkụzi ụgwọ enidiri ego ụmụ akwụkwọ ihe ha ji eme ya wụ ka mmadụ niile nwekwa ike gakwa ụlọ akwụkwọ mana ọ bụ na gị na nnukwu onu anyị ịga ịkpaji oche ọkụkọ na ihe dị mkpa metekwa ihe ọbụla ị na-eme ọbara iwu na iwu megidere na mmadụ niile ga-agacha ụlọ akwụkwọ mana ihe ọbụla ị na-eme ihe dị mkpa imesie ya ike ọhaneze ọwụ ha jikwa bịa ugbu a daalụ rinne ka isi nọrịrịkwa anyị ka isi nọ na mbido n'ọgwụgwụ aha m bụkwa nwaada unu mara Ifeoma Esther a na-akpọkwa m ada dị ọra mma ada bekee ada ọchake ada bụ sọ mma ihe mbụ ada bata mana nwa agbọghọ bata n'obodo biko asịkwa m ka nke nnukwu ntị nọrịkwa anyị anọkwa m na Facebook ihe ga-ejikwa mote m na Facebook kwa Ifeanyi Ifeoma Queen ya bụ ihe m na-aza na Facebook mana ọ bụkwa dị chọkwa iso anyị na isi mbido ị ga-nweta anyị na @isimbido TV Facebook Twitter Instagram or YouTube Chineke gozie unu ọ dịrị anyị na mma daalụ.